Ọtụtụ ama na ndị be anyị na-anabata unu na Good Morning Anambra nke tata bụ Wednesday gbasa anyị ji asụ Igbo na-eme Igbo na-ele Igbo na-eyi Igbo daalụ nọ ọ dị ma tata kedu ife anyị ga-akpa anyị ga-atinye ọnụ n'okwu n'ife gbasalụ ka anyị si ebi ndụ anyị wee sị asụsụ ndị isi sekpu ntị n'ime ka Onatarachi Chakee language a catalyst for creativity. Asụsụ gị asụsụ anyị bụ ndị Igbo bụ isi sekpu ntị n'ime ka Onatarachi onye Chakee. Ọ dị ma ndị mụ na fa ga-etinye ọnụ n'okwu bụ ndị maalụ ife gbakwele okwu anyị ga-ekwu tata. Onye nke mbụ bụ Obi Nwoye Igbo evangelizer. Maazị Obi Nwoye Igbo evangelizer. Mekabarụ na-echetara anyị. Ọ dị mma anyị na-anabata gị. Maazị Obi Nwoye. Ndị be anyị daalụ n'inne. Anyị ụbọchị taa ga-amara anyị mma. Ọ dị mma onye nke ọzọ bụrụ ka a na-ayọ Chukwu Obidigbo ka na-ayọ Chukwu Obidigbo bụ ndị na-etinyekwa ọnụ ka ife si wee gbatakwuru n'obodo ka na-ayọ anyị na-anabata gị. Daalụ ụtụtụ ọma na ndị Anambra. Ọ dị mma unu anụghị ife anyị kwuru anyị unu ga-eji wee nọlị n'ụtụtụ a Onatarachi asụsụ ndị isi sekpu ntị n'ime ka Onatarachi ndị Chakee. Ka anyị kwugodu kedu ife bụ asụsụ ndị anyị ma na ije n'English ọ bụ language mana ịbịa na ime that language asị gị na enwelụ ka ndị sikwa asụ kedu ife gbasazịrị ka ndị si asụ na ife fa na-eme bụ Onatarachi fa ka mbido ka n'ebe ị nọ Obi Nwoye. Daalụ inne. Asụsụ bụ ofu mkpọrọgwụ Onatarachi mmadụ nwere. Ebe m bụ onye Hausa abụọ Onatarachi mkpọrọgwụ Onatarachi iji bịa ụwa. Ibe onye Yoruba otu a na anyị nwabụ ndị Igbo Igbo bụ mkpọrọgwụ asụsụ Igbo bụ mkpọrọgwụ Onatarachi Igbo nwere. Amụrụ onye Igbo obi wee bịa ụwa. Ịmala etu ya ime isi wee pụọ je na-akụziri enwe ka o esi rigoro isi enwe amụrụ ọfụ maọbụ jee kụzibere azụ ka o esi jegwu mmiri maọbụ jee kụzibere nwa agụ na ọma ntakwa iruro na ha tiro na-anụ ka ha na-ata ọ tọrọ amụrụ maka na ime akụziri ya obi amụpụ ha ọfụ ha ọnụ ha isi ọbara ma na ọnya ka ha na-eri ya na ọnya bụ ndị isi obodo n'isi sekpu ntị asụsụ so n'isi ya bụ isi sekpu ntị na Onatarachi mmadụ ji bịa ụwa na anyị nwabụ ndị Igbo asụsụ Igbo so na mkpọrọgwụ Onatarachi onye Igbo ọbụla amụpụta ji wee bịa ụwa. Ihe nne gbasatazịrị ihe onye ahụ ga-eme ihe onye ahụ ga-abụ ga-agasịrịrị werere ma ọ bụrụ na ya napụghị onye ahụ ya bụ echeghị onye ahụ ihu n'ebe ọzọ ya amụpụ nwata tụọsabụ ndị be anyị mụọ nwa nkịta ewere ihe dịka oyibo chebe ihu ụwa isi oyibo ihe a na-eme abụ oyibo anyị asụ ya asụ oyibo onye kekeke oke n'oyibo ọ bụrụ ndị ọcha na-akpọ derailment wepụzie nwata ahụ fụm na ọwa Onatarachi asụsụ obubụta ụwa ọ bụkwa na nwa ha ama ememe ọfụma na ndụ ọ ga-emekwa ọfụma mana ọ ga-aka bụrụ ngedegwu ma ọ bụ na ahapụrụ ya na ka o si ọwa Onatarachi ojibi ụwa bụ asụsụ ya dịka anyị nwa bụ ndị Igbo. Ọ dị mma anyị na-ekene gị Maazị Obidigbo kedu ka ị ga-esi wee tinye ọnụ ihe gbasalụ ka asụsụ ndị si wee bụrụ Onatarachi nke ga-eme ka akala aka mmadụ Chakee. Daalụ. Ịma na owu iwe unu bụ ndị oyibo na-asụ ji na ọ bụ mother tongue ya bụ asụsụ eji wee malụ obodo ọbụla
ịbịa ala anụnwa na Nigeria ashị na-enwere multi-tribes, ethnic tribes. Ya iwe niile bụ ka ndụ si asụ. Ịbịa n'ala Igbo, iwu ka ndị Abakaliki si asụ asụsụ, iwu ka ndị Nsụka si asụ asụsụ, owu ka Igbo ahụ ka ọ bụ. Mana Chineke nyere ndị ọbụla asụsụ eji malaba, asụsụ bụ identity. Ebe ụwa ka m nọ ike ọbụla n'ụwa niile na-asụ Igbo, onye ọbụla bụ onye na onye Igbo amago na mbụ onye Ọka. Enu ka onye abịrịba na-asụ, ịma na onye bụ onye abịrịba. Ya eji asụsụ ama, ya bụ Onatarachi anwụ anụ o nwere iwe do na ya. Ndị ọbụla nwere ihe anyị na-akpọ intonation ha ji asụ asụsụ. Ọ bịa bụ Igbo ka anyị niile na-asụ, mana o nwere iwe dị omimi sọsọ Chineke maara. Ịma na achị na mgbe alụba Tower of Babel na-alụkọta na-achọ ka ejekwurie o wee tụgbuo elu ọgba aghara, ya bụ kesa ebe asụsụ onwezi onye na-aghọta ibe ibie na-ekwu. Ọ iwe a gwara anyị mgbe anyị na-etolite ka anyị na-amụ Baịbụl. Ya bụ na asụsụ ya bụrụ na-eme ka mmadụ na ibie ghọta onwebe. Ị na-aba asụ Awụsa, onye Awụsa bụghị bụrụ nwanne ya. Ị na-asụ Igbo, onye Igbo bụ be anyị kedị. Ya ị ga-asụlịrị ya bụ asụsụ. Ọ bụrụ na be anyị mgbe gboo anyị nwere asụsụ dị asụsụ n'ime nke anyị na-eku mbụ aba. O nwere ibe anyị na-asụ. Ya ele m nọrọ na onye ọkọ ọzọ nọrọ ibe n'ụwa. Achọrọ ka nchọrọ m ka ịghọta ibe m na ya na-asụ mbụ ori abịa. Ya na nne nwa m ụda nke na ọchị na ọsụkwere nke na akụkọ nwa gbakwa ọdụ. Ịghọtara ibe mmiri. Ọ bụrụ inu asụsụ ka m na-asụ iwe. Ọ sịghị na keji nwe ebi nwere na ọ gbanye keji ya na ihe alakpọ isi okwu nne nwa m nkele. Ya na anya adụ ọkwa onye mma na ihe alakpọ isi ihe nkele. Ba anyị dị iwe, ọka ka m na-agwa gị iwe. Oh yes. So anyị na-ebu agba. Ọ sịghị ka nne nwa m pekwa iso na ndị ụmụ nwa na-akọta gụ gba akwụkwọ ọsọ na ndị polisi na-abịa. Iwu gị iwe bụ asụsụ be anyị. Iwu gị ọchịghị na-atụ nwatakịrị jere ụka bụ eze na ọ bụ ọdụ na-ejebe ịnụ nwaanyị olu ochikede achị na ọnwụkwụ nwa agbọghọbịa ka a na-ewe ọchịghị na-atụ nwatakịrị jere ụka bụ eze bụ ọdụ ya na nwatakịrị ebe abịara nnu amakakwa. Iwu gị ewela anyị ji asụ asụsụ na be anyị. So anyị bịa jebe maka na anyị bụ na itinerant blacksmith. So anyị lụọ ebe ahụ anyị na-akpụ ụzụ, anyị lụọ anya na-asụ ya bụ asụsụ ka ndị obodo mgbe na-aghọta na ibe anyị na-asụ. Ọ bụrụ ibe anyị ji wee eprotect ya bụ asụsụ. Mana ọ bịazi mgbe ebe a onye mụta nwa like maazị ji wee kwu ọ na-echi ya iru a na-asụ oyibo, o nwere ike ibe ndị mmadụ na-eme adabara. Nwatakịrị ọbụla ịbụ na-eje akwụkwọ nata n'ụlọ ị na-asụrụ ya onunubebe ga-asụkwa oyibo mma. Ibe dị mkpa bụ gịnị kụzieri na ọ batara n'ụlọ onye ọbụla chile asụsụ oyibo megịnị chịrịga. Ịbụrụ mgbe Pete ji ọ na-eme maka asụsụ Igbo na-eme ka ọ gaa n'iru, ọ magburu onwe ya. Ndị be anyị n'ọba na Amerịka a na-enwezi ibe arụ nwa ọgbakọ nwa nke obere nwatakịrị mbụ nke nwaanyị o wee na-asụ na ya mụrụ ya na Amerịka mana ya bụ onye Igbo wee na-ekwu asụsụ Igbo a na-akọrọ ya aka. So ọ ibe gosila egosi ka anyị mee ya bụ na ndị Igbo kwere ka anyị na-agwa ibe maka ilu onye Hausa nọ na Amerịka na ụmụ ya na-asụ Hausa, iwu onye Yoruba nọ na Amerịka ụmụ ya na-asụ Yoruba, iwu ndị Pakistanians, iwu ndị China amụba na Amerịka, but they will not lose that accent of a Chinese person. Ọ ga na-asụkwa Amerịka ibe eche nọ na Amerịka mana ọ sụwazie Chinese language ị na-asị o nwere ike oje nro China for one day, but in the house o nwere nwa obere nwa my friend m na ya bụ o jere akwụkwọ for one day mana anọ m n'ụlọ kụzieri oyibo wee sụgo oyibo lụzie ka eji ezi ka eje regista anya n'ife Jizọs ọ na-asụ oyibo wee chigara ebe esi kpọnata ya nche anọ n'ọka ka ọnụ. So achị na ọkụkụ nwoke na-echi n'eju a ga-ebido na nwera ọkachi na ibe nwe bụ na nwera wee bido wee kụzibelu ndị be anyị asụsụ be anyị ụmụazị ahụ ewee mụta ya maka na ele esiba wee kwu na ọnya bụ Onatarachi bụ ibe Chineke nyere obodo ọbụla nwere that native
dialect and accent wee ji asụbere ya bụ Onatarachi onye mere onye mba na bịa nọkọrọ ana asịrị na onye agbụkwọ onye be anyị ele ọka ji ahụ ọ dị mma Maazị Obinwoye ka m jụọ gị ọsọsọ asụsụ Igbo bụ Onatarachi ọsọ asụsụ Onatarachi wee bịaba o nwere ife ọzọ Onatalia Onatarachi bụkwanụ ọ bụrụ ndị Igbo asị nọ echago ọ gbara ọkpụkpụ nne Onatarachi ọ bụrụ ị nọ ebe m nyere nkụzi gbasara Onatarachi ime aka ume awa na-agba aka anyị na-ejide Onatarachi gbalie ya gbatịchaa ihe na asụsụ Igbo bụ ofu ntịkọm ihe gbasara ihe akpọrọ Onatarachi Onatarachi ọ na-akọwa ya sị na Onatarachi bụ ebumpụta ụwa gị niile ebumpụta ụwa gị ihe niile eze Chukwuka abịa matiri n'ime mgbe ya na-abịa ụwa ya bụ Onatarachi ka m tụpụ ofu kịta bụ na amụ na amụpụ nwa n'ụlọ ọgwụ kịta ozugbo ọ bụ na o jighị aka ya mee ihe ọ kwesịrị ime ndị nọọsụ akụ ya oti ọ ngị ji agwa ya bebe akwa maka na akụrụ ya ọ bụ ngị ji agwa ya bebe akwa maka na akụrụ ya ya akụrụ ya fụrụ ya ọfụma ebe na-akwa ọ dịgo n'ime na ihe dị anya mee ya n'oye ebe akwa ndị be anyị sị na oye ebu uye obebere gị uye maka na imere ihe fọrọ ya ọfọ na obido ebe ughere o metakwa aka obido ughere ahụ niile abụcha Onatarachi anyị na-agwa gị si chọkwara ihe o yiri maka ọbọzị nke nne mgbe ọ nọ n'afọ nọ nke nne eriri oriri ozugbo kịta ahụ ọ chọziri nke ihe niile ahụ ughere ahụ efere ọ na-eghe ọha ncha bụ Onatarachi aha akụziri ya nwa amụrụ ọfụ akụzi ha amụpụta ya obebe akwa ofu n'ime Onatarachi anyị na-ekwu maka ya ndị oyibo kpọrọ ya innate capacity or innate qualities so o dị n'ime onye ahụ mgbe a na-amụ ya ọ ka nkụ otu like what you have just described they were peculiar to nwa ọbụla amụ na the whole world anyị chọrọ ịma maka anyị nwa bụ ndị Igbo kedu ife bụ Onatarachi anyị kedu ife gịnị na gịnị ka gasị na ndị Igbo Onatarachi fa ka fa na-abịa because na ndị ọzọ nwesịrị nke fa natalụ ihe anyị na-ekwu kịta na etu ndị si mmadụ dị ndụ nọ na mmadụ akọ mmadụ aka nwa mụrụ ọfụ bebe akwa mgbe onye kụziri akọ gị aka gị bebe akwa akụrụ ha ya ka bebe akwa nke ọbọ gị kụziri ya otu aka na-emekwa ya ndị ọcha ma the Americans Europeans any child amụrụ ọfụ nke ndị Igbo ka anyị chọrọ ịma ife dị peculiar to the Igbos kedu ife bụ ife anyị natara ndị Igbo a ga-asị na anyị pụta na-eme ya sị na onye Igbo na-eme ife a nọ ife chifa ji wee gọzifa onye nwa ịma na nke bụ eziokwu bụ na Onatarachi na-ekwu ọ dịkwa iche from culture kwa ịma culture bụ ihe ndị otu ndị si eme ha nwere ike ọ bụrụ otu a si amụta igba egwu mụta iri nri ike ekike ọ dị iche from Onatarachi anyị na-ekwu maka ya Onatarachi dịka nsi ugwu ihe dị n'ime mmadụ ka m nwere onwe m kọwara kịta ihe m gụrụ na mahadum bụ biological sciences parasology and entomology option na Nnamdi Azikiwe University mana edego m ụzọ akwụkwọ ịtọ n'Igbo kịta iwere akwụkwọ m ofu bụ abụ ofu bụ inu ofu bụ akụkọ ifo nwe ka m si wee chịkọba onwe ihe gbasatara ihe niile m na-eme kịta ịkpọ nkịta na Igbo evangelizer mgbe m na-abata nye onye ji asụsụ Igbo enye nkụzi mkpalite m ezisa ozi ọma ihe ndị niile a na-akọ onwe onye kụziri ya ọ dị iche n'ihe nje na mahadum jego ọha ncha bụ ihe Onatarachi ya na-agwa gị apụta mmụọ m gwa m nọọ ihe aka nganya m bugoro ihe anyị je na mahadum obodologo m efu aka na nwere na mmeji nke anyị ji were aka wee na-eme ihe na akwụkwọ ndelu nwe onye gwa m jee debe akwụkwọ Igbo dee ya a na-aga ofu kịta na junior waye ka ga-edana na mbara kịta ọtọnọmi ọ bụrụ ihe ngụ na skuul Onatarachi daalụ anyị ka na-ekwu okwu Onatarachi Maazị Obidigbo mgbe ị na-ekwu okwu ikwuru na ife eji mara ndị ọka bụ ụzụ kedu ama m na ịpụkwa apụọ na onwe ife eji mara ndị Enugu ukwu nwere ife eji mara ndị Abagana just like that wee dele wee gaba so ụzụ amụ na-akpụ o so na Onatarachi ndị ọka ịma na
dịka anyị si wee nụ ka anyị na-etote ịbịa ndị mmadụ na-enwe ọga ndị a na-akụziri abịa mana ọ ka na-akpọ ụzọ anyị na-enwe nne ụzọ nwoke bụ nne ụzọ onye kụziere yere isi akpọ ụzọ bụ nne ụzọ nne ụzọ yes even though no nwoke thank you ọchịna n'ụzọ ya dị ire ya bụ onye kụziere ya onye osoro tụtụrụ eji onye osoro nwa ụzọ so ọ wee bịa na ụzọ ibe bụ mkpa ụzọ nkwa nka Chineke ji nkwa nka wee nye anyị Onatarachi anyị bụ ọka na anyị maara elejiga alọ igwe ọ bụrụ mma na anyị maara elejiga alọ igwe ọ bụrụ egbe anyị maara eleji alọ igwe ọ bụrụ mkpa isi o nwere nwoke anyị na-eke ụzụ mmụọ n'ọka ya ụzụ mmụọ ịkpa isi mmadụ mkpa isi ya mkpa eji akpa isi ya Sizọs ya mkpa eji akpa isi ele anwụ bụ Sizọs anwụ na-adụ ị na-anya ebu na Naịjirịa na-ahụ na-eme nwunye mana ọka na-akpụ mkpa ka a na-eku of all sizes maka mkpa ka eji agụfụta igwe n'ọkụ andọ ndụ ọka na-akpụ mkpa ahụ eji agụfụta igwe n'ọkụ na ahịrị eji aka gụfụta ya wee tụkwasị ya n'osisi ama ya n'osisi ama iwe were ma otutu were anyụ nka ọmụ iwe niile bụ iwe eji mara ọka Onatarachi abịachighị na onye ọka na-akpụ ụzụ ya adịka onye ọka ọnụ na mgbe gboo na mba dị iche iche ụlọ onye ụzọ a na-enye nsọfụrụ dị iche na amara ele Chukwu si wee tie nye akamilolo elu ochi wee mụta na a ga-akpụ egbe ndị ọcha na-akpụ ọ bụziala onye ọka na-akpụ ya bụ egbe mma ụlọ onye ọka na-akpụ ya onye wee chịghị na ọ bụrụ na onye ọka ga-akpụ ogene eji akụ izu ọ na-egbe anya n'ọdụdụ egbe na-ebe ebe ọchị na ọka ga-akpụ onye ọbụla chọrọ mkpụ ogene ya na egbe anya n'ọdụdụ ele ọka ji ekwu ya ọ bụ ilu ka ọ bụ ndị ọka wee were ụzụ anwụ wee baba ịbụrọka nchi na anyị bụ itinerant blacksmithers anyị wee baba ime obodo wee kụziwele ilu obe na iwe dịka na Ekitibe Ondo ịba n'ime na-ebubụrụ ya na onye Yoruba ọbụla na-akpụ ụzọ ịma na ọ mụrụ na n'ụzọ ya bụ onye Igbo bụrụ onye ọka achọrọ m ịjụ gị maka na notice na that side Ondo na-akpụkọ ụzọ ịbịa aba na anyị ebe ahụ ka fasibu unu no anyị bụ ndị ọka ịbata n'ọka anyị nwere ọnụkụ dị iche iche ọnụkụ dị iche iche nwere ezi ije otu ndị be anyị bụ agụrụ ezi ije anyị bụ Yanagwa kedu ebe Yanagwa yes ọ bụ a na-eku mmanwụ Yanagwa olu ime olu onye ahụ Yanagwa onye bụ ibe ahụ so ya anyị na-achị na ndị ahụ na ọ na-akpụ na Yanagwa mbịa maba niile bụ Yanagwa then ndị ụmụ ụkwa one village Eziọka na-akpụ na Ondo Yoruba language anyị ji nụtacha ndị Yoruba ụfọdụ baba anyị enwe bụ ndị agụrụ anụ agara ndị Ijọ nụtaba mana ndị ọzọ jele kpụ ụzọ ada anyị nwa ji ekpụ ya bụ ụzọ maka na iluo ibe a na-ekube agbede God of Iron na anyị maala ibe gbasara ụzọ and ndị ahụ na-respect ndị ụzọ mgbe anwụ nsọfụrụ a na-enyela onye ụzọ onye ọka ọbụla ọkọtọ n'imewe ka a nụbala ọgụ ba sevụrụ ndị ụzọ duegebe n'ọbịa koko shiba ji ezuo ka egbe na-egbu n'ebe ụfọdụ na-atacha aka agabe ya ndị nọ na west so ọ iwe eji wee mara ọka Chineke nyere anyị anya nka iwe a na-akpọ technical know-how Chineke ji wee nye anyị ọnya bụ Onatarachi nke anyị mkpụ ụzụ and na mgbe gboo ndị niile kpụrụ ụzụ nwokoye ịda nwokoye nweji ba niile nwere onye maliya na-eku ABCD nwokoye nweji zụrụ nwa ya to pharmacy level. He became the first chief pharmacist na the whole Eastern region. nwokoye nweji zụrụ Ozemene became a military officer over my old Major Sekpu. Oh yes, Okanando is still alive. Really? Oh yes, from my village. Then when that Zolo, several of his children were J University. Okwande Yerauko.
Professor Nwokoye of Benin, no man je Benin. Kai na kpe anwe da. Anu no nwe ko nu na da si we. Ewo ju we Nwokoye da bu no na e ko okpolo uzo nke ya. N'ida. Okay. Oweluzu ya na ekwe Nwokoye da. Nya ho bo yizuzu moto n'Ọka. Wow. So ando e wokputa n'ụzụ mgbe a na-agwa gị iwe. Onya be fine. Ụzụ bụ Onatarachi Chineke nyere Ọka. So ndị ọbụla nwere Onatarachi, nwere ndị ụmụala akpụ ite. Ilo ọgbụkpụchala gị ite na-eche ya design cha isi ke dibe ọgbụ na-akpụ ite. Ọkụ iwu gị ọkpụ na-adụ atani, anyị amara adụ atani, anyị amara akpụ ite, anyị amara ete ngwọ Onatarachi nke be. Onatarachi ọ dị mma ama m ndị na-ese line na ife anyị na-ekwu na-adaba anyị na-enebanye anya ka o si wee gbatakwụlụ asụsụ ndị isi sekpu ntị n'ime ka Onatarachi chakee. Kedu ife bụ Onatarachi ndị bụ unu? Kedu mbọ unu na-agba ka ọ wee chakee? Ọnya bụ ife anyị nọ n'ụtụtụ a wee na-etinye ọnụ. Yes, Maazị Obinwoye, ifugo ka aka na ya si wee kọ maka Onatarachi ndị Ọka, which basically bụ ịkpụ ụzụ apụta m ụwa na-anụ ya. Ịbụ onye ide mmiri, o nwee ife eji wee malụ ndị unu, o nwee nke unu Onatarachi, kedu ife bụ ife a? Mma sikere na kemụ bụ onye ala ide mmiri ahụ ọkwa n'ahịa ka eji malụ ndị be anyị mbọsị ụtụ ndị be anyị abụọ na ndị na-arụ ọrụ ugbo ma ọ bụ adịga ma ọrụ aka adịga mana ahịa ka ndị be anyị bụ merchandising. Mbọsị ụtụtụ ndị be anyị na-azụ ahịa na-azụta ọnụ ha bụ ọkpọ na ọjọs na-azụ ahịa a na-azụta ọnụ ha iruo na Ọnịcha otu Ọnịcha na-egbu egbu ndị bụ ndị bidoro zụba ahịa Abada William Street. Ahịa Abada ụta akwa anyị kịta ahịa Abada wuru ewu n'Ọnịcha JJS nọ ndị ala William Street. JJS nọ ndị ala ịzụ ahịa ada ahụ ndị ala ahịa ma ọ bụghị ndị ala nwegasịrị agba dịka ma Ngige ma Injinia Emeka Eze ma ọ bụ nwegasịrị ndị ala nwegasịrị agba ijekwakwa nka ha si azụkwagasị ahịa na nkọrọ ha gasị na iwezuga ihe ahụ iji wee mara ha ịzụ ahịa ha ndị ala ahịa ọ sị anyị bụrụ dọkịta ọ ga-apply that merchandising n'ime etinye amamife ịzụ ahịa ndị Igbo ọ dị ndị ala ọ dị anyị na otu ọ dịkwa fọ n'otu obodo dịgasịkwa iche iche n'ime ide mmiri anya ha nwegasịkwa ndị ọbụla nwere ya unu pekulia Onatarachi mana anyị bụ ahịa ọbụbụ na onye ala anọ na ọ ga-enwere otu o si akpọchi nwa and fazobe afa na-azụta ọfụma akwụkwọ na nna ha akpọchikwa ahịa akwụkwọ na ọ bụrụ ya bụ n'ime ntinye maka a ga-azụ afịa ịzụ ahịa ọ dị mma daalụ ka anyị nebabazie anya maka nta what do you call it asụsụ anyị because onwe ife ikwubegu before na ife ọbụla onye na-eme na ọ bụrụ asụsụ ya ka o ji eme na ọ da agakaba n'iru aghọtasịrọ m ya ọfụma maka na ama m na people like Philip Emeagwalebe onye Ọnịcha na bụ computer wizard na nwebe kọmputa o mepụtara n'Igbo bụ na Igbo ka dị kọmputa na-asụ ịghọtago n'oyibo ka eji eme ya o nwere ife mmadụ ya aga mebe iche asụ onye Igbo mee ya na asụsụ Igbo anwa ọ pụọ iche karịa nke onye mere ya n'oyibo anaghị oge maka nna bịakwute ịma na mgbe a na-establish mahadum ụlọ na-ekpọ Nnamdi Azikiwe ibe akpọrọ ya Anambra State University of Technology nyahụ ọgbalụ si na teknụzụ ọgbalụ kpọrọ ya n'ọnụ Igbo teknụzụ ọgbalụ bụ one of the first erudite scholar ndị Igbo nwere dele akwụkwọ n'asụsụ Igbo anyị wee na-agụ ya mgbe anyị pe mpe achị na ọgbalụ dele ọgbalụ bụ onye Abaga na suppose so iwe gosili na ndị Igbo etinyere anya n'anya mgbe Pete Ejiofor na-ekwu okwu ọ na-achị asụsụ Igbo ndị China ji Chinese language akụziri ụmụaka ebebe ihe so also ndị India
technology niile able China na-eme. Yes, it's China language, Korea language. Man, even million of them and Anambra nwee one lingua franca was. Anyị nwere ya, anyị nwere several nationalities na-asụ dị iche iche. Je were oyibo, English mele a lingua franca. O wee bịa arụ mmadụ iji asụsụ bebe. Mana ibe na-akwadozi ime na AI, artificial intelligence. Ebe ijụrụ maka agwali is coming up with the new artificial intelligence that you can now configure, restructure, and program Asusu Igbo. Or now the flow as other computer languages, as other computer programs. So all my mind will never go those software engineers. All I call do my life is promote here. Ele mazi shiwesi no more regular and akwụkwọ. Onye ọbụla n'ime all these soft engineers anyị na we produce ndị America na push na akpokoluwa niile banana. Onwe nke my friend wa chọkọ pala nke this week. Nne awesha no even age. A very powerful soft engineer. Yes. One engineer, soft engineer called Wangu. A small boy I can 25, but a wizard. Chai. Okay, in America, we find jobs in thousands of dollars. But let's take a region. We're not here. We're not in America. Oh, yeah. All those are soft engineers. I have about 3 of them. Ndoka, Umuwa, Nona, Lagos. Doing all these jobs for American companies, paying them. So, no, we come as young, Gaga, I give it. Onwe case we on the workshop ke we promote Igbo language Asusu ndo agwa na olugo mbunu ga software na Igbo language to incorporate it into system technology. Okay, now artificial intelligence is the intent now. That's my little area. Onwe kan shi we jeje. Onya kan ji aka ohun ele chako. That's good. Dalo no ndị mụ na fano n'ụtụtụ a Kanayo and Obinwoye. Dalo no anyị ga-agbatu break ka anyị nwee ike webata ndị anyị gbara ajụjụ ọnụ ka anyị na-afa kalịa before anyị continue kwa. Ọ dị mma ka anyị were asụsụ Igbo anyị wee na-akụziri ụmụntakịrị anyị ihe maka ọ ga-enyere ha aka ịghọta ọtụtụ ndị Igbo anyị na-aga akwụkwọ n'ụbọchị ndị a na ha nara aghọta ya na-akụzi wee oke oyibo. So ụfọdụ bụ oke oyibo enwere ike ihe asụ oyibo enwekwa ike ịjọ ha ma ọ ghọtara ya ọ sị gị na ọ ghọtara mana ọ ghọtara ya. So duto na enwere ndị enwere ọgụgụ isi dị enough iji wee budete ihe a kụziri mana inwe ijiri Igbo wee kụziere ihe ha ya aka ghọta ọfụma karịa nke oyibo. Ọ na-enye aka nke ukwuu maka na ọ na-ewu onye nkụzi ị ga-aghọta na nwatakịrị ụfọdụ ụmụazị n'ihi na ebe ha si wee na-abịa akwụkwọ ma ọ bụ ụdị ụlọ ebe ha si ụfọdụ a na-amụtacha oyibo a na-asụ n'ụlọ akwụkwọ mana ọ na-ekụzikata ihe ya mere gọvanọ Anambra steeti ji wee nye every Wednesday ka ejiri Igbo a na-akpị asụbakwa Igbo ka ejiri Igbo na-akụzitụ ihe n'ụlọ akwụkwọ. Mana ọ bụrụ na ị nọ n'ụlọ akwụkwọ dịka ndị nọ na kọmuniti secondary school a na-akpọ kọmuniti ọ na-awụkarị ihe dịka ndị ime obodo ụfọdụ amakwa n'oyibo ụfọdụ nwekwara ike malụ mana ha amaghị ihe omini ọ bụrụ na ọ ga-anụ ya ọ bụrụ mana ọ maghị ihe anwa ngọpụta ya ihe ọhụụ ọ na-aka mma ka ewere ekụziri ya ndị iwere ekụziri nwatakịrị iweta nke a weta nke a nya Igbo na English nke anyị borotere eboro wee kụziere ha ihe efu na nwatakịrị ya aghọta ihe anwa ị na-akụzi ọfụma. Abịa na nkụzi anyị na-akụziri ụmụazị tata a na-agba ọsọ iji Igbo kụziri ụmụazị ihe ọ kwesisie ike na ibuatakwa asụsụ anyị na klaasị anyị na-akụzi ka o wee nyere anyị aka ime ka ụmụ anyị sonyelu n'ihe a na-eme. Ịbịa si onye Igbo na ihe a bụ alụ mana ịsụọ ya n'oyibo si ya na ihe a bụ abomination o nwere ka o yi esi sound ya mana ịgwụ ya na ihe a bụ alụ kọwalị ya
n'ịmakwa na nwanne ịdị na nwanne ibie baalụ ọ sị ịma na nwanne ịnụ nwanne ya baalụ ọ sị mana ịkọ ya n'oyibo o nwere ka o ya esi na-aghọta ya ọ na-aghọta ya o welukwa oyibo anwa ihe ha na-akpọ current trend ọ sịghị na ihe a na-etrend kịta na ihe a na-ewu kịta o wele ihe trend anwa na-ewu kịta sachie ya dịka anyị na-akụzi nka na ụzụ ebe anwa ị ga-asụnụ nwatakịrị ịsụchagoduru ya oyibo maka nka na ụzụ ihe ebudata ya tụ ihe ọ ya aghọta ịma mbịa gwa nwatakịrị na if you mix cement and you get 1 kg of cement and 2 kg of sand and mix them together you mold 1 block ọ ga-anụkwu ya mana ị ga-ebudata ya ọfụ ya n'anya sụọ ya n'asụsụ ka anyị value na ihe anyị nwe ka anyị value na asụsụ Igbo buwata ya na classrooms kụziela ụmụazị oyibo anụnwa bịara abịa nke ọbụla ị na-amụtara onye nọ n'akụkụ ọkammụta nọ n'akụkụ akụziela gị ọfụma kwesị ka ejiri ya wee na-akụziri ụmụntakịrị anyị ihe ọ ya enyelụ ha aka ka ha wee na-aghọta ihe a na-akụziri ha maka na oke oyibo a na-asụ ụmụaka anyị ada aghọta ihe a na-akụzi and oge ụfọdụ ndị na-akụzi ihe like mụnwa bụ onye nkụzi a na-agwa anyị echi kụziri nwatakịrị ihe iwelu ọ bụ na ịchọ isi uri oyibo iwelu ndị dị simple wee sụọrịa mana abịazie a na-asụ oke oyibo ndị ada agbariri ụmụaka ọ bịazuo mee ha ada aghọta ihe a na-akụzi so mụnwakwa na-atụkwa alo na ọ dị mma ka e werukwa indigenous language wee na-akụziri ụmụaka ihe ka ha wee na-aghọta ihe a na-akụzi. Ready for school? Yes! My champs, they use energy at school. I know because imagine the energy they may have used up. To return home this transform every day. Your champs need nourishing energy. Give them the new and improved Milo at breakfast. It has nutrients that support energy release to help champs get the most out of their active days. Milo! anabatakwu n'ọzọ dịka anyị na-etinye ọnụ ka ihe si wee gbatakwulu maka asụsụ Igbo na Onatarachi ka a ga-esi were Onatarachi anyị wee mee ka akara aka chawapụ. Ọ dị mma mụ na Kanayo na Obinwoye ka nọkwu ya. Unu anụgo ife anyị kwuru gbasara Onatarachi dị iche iche ana ka anyị ga-esi wee mee ka anyị wee sụanyaba aba na ka ọghọ nni. Ife ọzọ anyị ga-enenyezi anya bụ ka anyị kere ka anyị ga-esi wee bido n'ana wee melie wee gbagotere maka na ọ dị ka anyị ejetega ezi aka ụmụazị kịta aghọtarazi ife a na-akọ maka ihe Onatarachi oyibo ka a na-asụzi ịnụgo ife ka na-ayọkwa ka ụmụ anyị ma o si wee nọrọ ebe a na-alụrụ ndị Amerịka ọlụ ọ na-ekwu na nyanwa na-ekwu na fa ga-enyefe advice ka amalụ ka a ga-esi mee ka a wee tinye Igbo n'ihe a na-eme ọ bụrụ sọ fada just 2 or 3 people. Kedu ife anyị ga-emezi ka bido from foundation wee inculcate that language into our children so that na ka ha malụ from day one na ife a bụ ife kwesịrị ka eme na Onatarachi dịsi n'asụsụ na-etinye n'ọrụ n'ife ọbụla a na-eme na ọ na-aka mma karịa nke iji language ndị ọzọ wee mee. Anyị enyego example ife na-eme na India na China and a whole lot of places ka anyị wenetezi anyị ụlọ. Na Kanayo, kedu ife bụ ọrụ gọọmenti, kedu ife bụ ọrụ ndị obodo, ọrụ ụlọ akwụkwọ, ndị nne na nna ka anyị wee mee keshọ na anyị tinyere asụsụ anyị n'ime ụmụaka na-eto eto. Ka bido na nne na nna. Ndị nne na nna na-aga nwatakịrị jechaa akwụkwọ nata ịsụgharị oyibo. Go, Ebuka, don't do this, don't. Ebuka emere ife ebe a. Adịghị m eme. Ejem conference ndị be anyị na America wee bụ na anyị nwere youth organization wee nọrọ ụmụazị anyị wee nọrọ n'asụsụ oyibo agụrụ minute of the last convention n'oyibo gụọ ihe ọbụla a na-eme n'oyibo wee binye ọtọ wee sụọ biko
ọkwa ụmụ anyị nọ ibe ọkọtọ n'ime elugo 18 anara Nigeria and ọ bụ ndị ọka kedu ibe anyị niile jigago onye binye ọtọ ekwu ụgwọ n'asụsụ oyibo n'ọdụ njọ chi onwezikwele ka a ga-aga ọbụrụ anyị na-asụ ụva Igbo chi na ubete ngederi eji mebe ibe oluọnalụọchi dadi what is ubete ngederi ọ bụ ibu gị na ya ghọtara ibe dị ube ubete ngederi akọwalị anya ọmụta so akọwala m aka na ihe na-ekwu ibe bụ na-bido n'ụlọ akwụkwọ gọvanọ His Excellency Peter Obi bịa kwuo na Wednesday kpatara na anyị nọrọ ibe ọrụ Igbo ka anyị na-asụ ka anyị ji ọrụ mụ na onwe m wee na-asụ n'ọka onye ọbụla na-ege m ntị amago na onye ọnụọka ka m bụ na m na-asụ ya mma ana m asụ ọka mma na-asụ oyibo mma abịa mgbe anyị na-eji akwụkwọ oyibo adịrọ kọmọn ihe asụ oyibo ị ga-atachachi ya ata na onye ka esofụta ka egbe na amụna gị amụ maka na Igbo ka anyị na-asụ mana anyị mechara jebe obodo Igbo luo anyị na ndị ọcha kọmpiti be ebughị ebe a like ebe ekwuru maka eme agwalị ibe ji ekwu ya bụ na ndị Igbo ka o si n'aka bido n'ụlọ anyị ga-ebido n'ụlọ na-akụziri ụmụazị anyị onube anyị maka na Igbo na-asụ n'onu n'onu akwụgo m na ndị Hausa na-akụzi ndị bebe ndị Yoruba na-akụzi ndị bebe iluo n'obodo oyibo Pakistanian na-asụ onye ọbụla amụrụ Pakistanian in London na-asụ Pakistan ndị Chinese na-asụ ndị India na-asụ kedu ihe mee na onye ọka amụrụ na London agara asụ nwa asụsụ ọka nya ọka native dialect ma chebụziala Central Igbo ka a na-ekwuzi okwu ya so na o nwere onye dị mkpa bụ na gọọmenti emenyekwukwa aka o mgbe eji wee kwuo ị na-eme anya ka nna abịa ụmụ akwụkwọ niile yiche abedo ka maazị Shido were uniform black and white nke red and yellow mana onye ọbụla nọ na abada nke gosi na a na-akọnyebe mme Igbo na-arụ ya na a ga-ebido na ọ bụ na nkụzi ibe na n'ụlọ akwụkwọ ewufute more hours wee kụzieli ụmụazị be anyị ibe gbasara omenala Igbo asụsụ Igbo iwu ọbụla a na-eme gbasara ndị Igbo maka na ụmụazị anwụlu Amerịka asụsụ oyibo ya mana ndị ọka maka ọ ga-asụ mana ọ mụtara ha n'asụsụ ha ele nnọba iwe onwezi ele ọzọ nshi aga emekata mama amasịna I went to America when I was like 30 years but at the same time I have inculcated the nativity of my immediate dialect before Ipuba. So now so I come on a major often room non on a so come on man, what are you trying to do? So it's what we have an so only that the accent will just say, come on, are you from the island or what in Nigeria? Sometimes when I stay in America like 6 months, you will not know where I come from anymore. So in Mango, I know Trinidad and Tobago, Mango, St. Lucia. Because so, of your Mango, these are the islands. That's the way I sound to them. Man, the important thing is government. It's and the keyboard like I see no one was vernacular. You don't discourage our children. Not so vernacular. You not be vernacular. All the Gambian daughter na apata line which I know. And she say kai na no boko pafta. I should not illicit gene or illicit. Can you imagine? You get discourage ya na kai illicit. No wrong kenene. You see, so you buy any neighbor. Onatarachi. One no where you na American, the Native Americans, the Indians that come. You go na those are like when I went to Indiana. To Mishwaka, a place. These are the Native Americans that they are Indians. But here are about American India. But you will see that Indian culture in them. So when they here, you know about an island, it will culture on the island. Even about a Mogodo, Elisha Mogodo can do chief wine. Oh yes. Omogodo when they make celebration. You know about na Texas, and well, village in Yoruba, somewhere near between Dallas and Houston. The idea, native houses, Elijah, Yoruba, and they are coming up in numbers. And then, a festival, this Ogu festival and all that. When they mean, but in a more modernized way, when they celebrate, a man of the root. That they have roots.
So when I was in Gambia, and I went root festival every June. The Kantakunte and the rest of them that were taken by the slave masters. Somebody wrote a program that Naga name that kind of festival showing their roots. So morning now, man, do chafilu nan nababu slaves. They come to Gambia. Opa Nuku festival, or the root festival in Gambia. So that is it. So Keriwa Cap Ibone rules no. Onatarachi anyị. Thank you. Ọ dị mma. Daalụ. Yes, Maazị Obinwoye, kedu ife anyị ga-eme maka na ife emebibegokwa o. Mana anyị ma na ebido kịta na us na onye bido taa na ọka bido gboo. Kedu ife anyị ga-eme mana ezinụlọ, mana ụlọ akwụkwọ, mana gọọmenti ka anyị wee secure this language, especially ka o si gbasa ndị na-etonite etonite. I think I see my look onye ogbo m kwugoro ọkwa nna ezinụlọ kanya bụ ọgụ ọ ndị nne na nna bụ isi sekpọ ntị esi na ezinụlọ pụta ejebe n'ụlọ akwụkwọ ndị ụlọ akwụkwọ bụ ndị nke abụọ mana ịma na ụlọ akwụkwọ bụ gọọmenti na-akọntrolu ụlọ akwụkwọ gọọmenti na onwe ha agbagokwa egwu na gọọmenti nke pọlapụ gọọmenti Buhari federal gọọmenti approve indigenous languages ka e were na-akụziri ndị obere elementary kama na be anyị na-abụ sọ ihe onyonyo ka a na-ada anyụ a na-aba anyụbanyụsịa ha apị ya ọnụ anyụbanyụsịa ha apị ya ọnụ ndị Igbo gwa anyị n'ihe anyụbanyụbanyụ isi onyonyo apịghị ọnụ otolo ya bụrụte nsogbu a na-enwe ọ bụ na etu ahụ federal gọọmenti si wepụta kwuo asụsụ Hausa buru na babunu Yoruba buru na babunu Igbo buru na babunu ọ bụ na nkwado siri ike na ọ bụ ịpụta na TV ihe onyonyo kwuo ya ekwusie enweghịzi ihe edobelu onwezi ntọala atọgbọrọ anyị arịkwasazi n'elu bụ n'ebe nya bụ ihe implement ịma na the approval enyere enweghị emi mana ọ ya bụ ihe ga-enyere anyị aka ọ bụ na enwere etu steeti gọvanọs nwere ike isi gbakwasị ụkwụ na nya bụ atụmatụ federal gọọmenti go ahead with it steeti gọvanọs emove as step or in from ebe because ihe na onwe ha na-akpọ step down in training step down ije ebe enyi zụta ịgbadataza n'ọfisi unu kụzie ndị ọfisi unu training trainer etu ebicha gị bịa train ndị a so federal gọọmenti enyego onye bụ ọkpa egwu gọvanọ ọzọ anyị ka ọ dịrị ịmala etu anyị esi bubatazie ya our local schools otu Anambra dị kịta bubata ya na local schools mee enforce ọ bụkwa sọsọ na gọọmenti ịma na otu ụbọchị our standard of education ọnọdụ agụmakwụkwọ na be anyị bịa nwụọ na ebelebe egburu n'ebe o mezie private na experience of more than mgbe anyị na-eje akwụkwọ isi na-eje akwụkwọ na private school a na-eneghị anya ka isi akọzi ụdọ akụkọ ma nkịta ha nwa juziri ebe niile and ihe sọrọ ha ka ha na-eme o nwere ịkpọ ma n'Igbo motivational evangelizer enwere ofe enyi nwoke na-akụzi na private school bọsọ mere m encounter otie si m ya ga-agba onye nkụzi ha izu not onye nkụzi onye isi ụlọ akwụkwọ izu ka ha na-emechi akwụkwọ ka m bịa ka anyị megoro ka 1 hour ka m nye ha nkụzi a na-akụzi maka Onatarachi na ihe ndị ọzọ na-akụzi gbasara asụsụ Igbo so ọtọ m ụtọ si oke na nna ege ntị nna ngezi ntị nwezi ihe nọ n'ụbọchị ahụ mụ na ya na-afụkwazị nsị nwoke ke nkata anyị akpara ọmụmụ ya na Latin ọmụmụ na n'ozo ya na-agwata onye nkụzi ha ọsị ọchọ ka ha lụzuo their students ọmụ ha na ụdị ndị a na ụmụ akwụkwọ na-akpọta ebe a na ndị nne na nna mụrụ ha aha achọ ụdị ihe oke Igbo a Igbo ọ bụla Igbo ka a bịazara ebe biko owe discourage m onwe mbọ anyị na-agbanụ maybe ka eji bido n'isi mmiri because government nọ in control of all the schools whether private or public ka ebido n'isi mmiri wee tie dị iwu mee Kenya state policy
na mgbe time dị otu a na school na aga na-eme Igbo na aga na-asụ Igbo, you know, kind of a thing. Do na mmakwa there are this day fan eme ihe cultural there. Most schools na-emekwa ihe na-asụkwa na-emekwa Igbo as Igbo language as a subject na school. Mana I need the extra. Onwebo mgbe ịgbalụ ka enwe ike wee buba this your intention na schools, maybe through the government's angle. Yeah, mana mmụọ bụ onye isi otu oziọma Igbo. Mmụọ bụ onye isi ndị otu oziọma Igbo. Otu na-akwalite omenala asụsụ Igbo, ọkachasị asụsụ Igbo. Agbago m mbọ ibuba nkuzi, kind of awareness creation about nkuzi sogonode. Mụ na ndị ABS anyị agba n'akwụkwọ maka sogonode. Sogonode, soba, goba, n'ụba ma debe asụsụ Igbo. Ọ gọọmenti ka m bụ ụzọ kpọọ ihu Post-Primary School Service Commission. Mechaa ha nwakwu na ihe nkuzi ihe mbubia maka atụmatụ ahụ na ọma malụgacha oke mana ha enweghị ikike isi m na mmemme na ya ebughị eto ministry ka mụ na kọmishọna afọ mfu kọmishọna ọsị m n'ọmaka ma na ya ebu gọvanọ. So mbesa na-enye na-afụ ya ihe ndị ọcha na-akpọ bottleneck bureaucracy maka agwa ha n'ihe anụ onweghị ihe ọ ga-emebi omecheji kọrịkọlụm unu maka Kraịst bịara rụọ ọrụ asị na ọ bịara imebi iwu ọ sị anyị abịaghị imebi iwu na ya bịara ka a hazie iwu ka ọ banye mma n'ihe a na-eme na ndị nkụzi keke nkụzi gbasara nkụzi sogonode maọbụ nkụzi Onatarachi ihe na bụ ihe ndị nche n'aka nji aga ejikọ m imirikiti skuulu mana imirikiti niile ha bụkwa private maka na tupu ị banye na any gọọmenti skuulu ọ ha mgbaga bottleneck bureaucracy ị ga-agagide jigide proses dị na ya ajụrụ buo ngị nwa na-eje ihe ahụ ịdị discourage mejezi gị maka na enwekwa subvention enwero makpe subvention ka mkpọ ya enwero grant enwere ni your sole effort agwa m ndị mmadụ sị ọ bụrụ na m pụtara ka ụmụ okorobịa ibe m yahoo boy ma na-aka ụda aka na mana ihe na-akwa m bụ passion ọ na-atọ m ụtọ na ụmụ ihe nkụziri mmadụ osi n'aka m nwara ihe ọ na-atọ m gbogbo ọ na-atọkarị m ego mana yet ịfụ m adị nke onye agụụ na-agụ mana ifugo na ebe a na-achọ ka eweji ihe a ma egwu sogonode ma egwu nkụzi Onatarachi ma ọtụtụ gbasara asụsụ Igbo ya na-abụ ya enwe ha otu gọọmenti si enye aka maka akwụkwọ ndị si na ide ebe ọ na private school ka ị na-elekwa ofu n'ime akwụkwọ a bụ autonomy contemporary Igbo poems mmetụkwa gọọmenti na nke ahụ Anambra State Ministry of Education approve autonomy ọ dị na junior WAEC syllabus mana ịma na junior WAEC syllabus ọ maka sọsọ junior WAEC nke anyị na-ekwukwu maka ụlọ akwụkwọ zugbe nkụzi etu ọ ga-esi bido na praịmarị wee ruo n'ebe sekọndịrị kwụsị even bubakwa ma na university so steeti university nke steeti gọọmenti na-akọntrol ha ncha bụ mbọ anyị na-agba mana Chineke enyere anyị aka anyị ama nkwụsịnata anyị na-eme etu ahụ akwụkwọ banyego akwụkwọ ederede banyego nwere ike ofu mbọsị kịta atụmatụ sogonode anyị na-aga n'onwe abịa ikwuo anyị abaghọla ha ọ dị mma a ga na-agba mbọ dịka anyị na-achịkọta biko Maazị Obidigbo biko kedu dụọ ndị be anyị ọdụ just in a minute biko ndị nne na nna maka asị na ọkụkọ nwoke na-echi n'eju unu ga-ebido n'ụtụtụ nta mee ka nwa gị bụ onye Igbo mana ya bụ onye Igbo maka na ịkụziri asụsụ Igbo ka o jiga mana ya bụ onye Igbo ọ gara na-aza Igbo esi a kedu afa gị my name is no afa m bụ ka a na-ayọ Chukwu Obidigbo egwu anọ ibe ọ ga-ekwu kedu onye bụ nna gị nna m bụkwana Maazị Obidigbo erughị ebe a Maazị ọ bụrụ nna m bụ Dr. Obidigbo no Maazị Obidigbo erughị ya kedu ibe m ji ekwu ya ndị nne na nna ka ọ dị ọlụ maka na esi n'ụlọ were adụ mma ndị nne na nna wefutere n'oge na-enwekwa onye ga-abịa maka o nwere ndị gụchala Igbo enwere iwe na-alụ abịa ka ị na-achịcha ị na-akụziri English and Mathematics ka ị ga-enwe onye ga-abịa kụzikwa olu maka ide Igbo ede mgbe anyị maara mgbe anyị na-eji akwụkwọ o nwere Igbo book a na-akpọ Azụ Ndụ o nwere nke mbidogodi ha bụ ịgba ede ọkwa Igbo gị
ọkọtọ n'ime ndị be anyị amara iwe bụ ebe a inye ebe onye Igbo na enye Baịbụl Igbo ka ọ gụọ chi ejiri ọkọtọ niile amara edeara Igbo ịmara isi aspel obi Igbo ọbịa bịa arụ nya ebe onye Yoruba na-ede Yoruba maka ọsọ a na-akụzi iwe Yoruba ọma ibe ebe onye Hausa na-ede Hausa ọkụ Igbo gị and ndị Hausa like anyị nwa ndị Hausa nwere bụ ibe bụ tenses wa nwere pronoun wa nwere noun wa nwechara iwe niile ahụ ọsịghị motosi ọsịghị vehicles ọkụ Igbo gị ọsịghị isi ya ịchọ ka ịsụọrịa ọsụọlụgụ na nwaanyị ahụ meche ịta mecheni ịta ọ gara asịghị shi meche ọ ga-use that language apply not a lady not a woman ịta nyalinyane she's a girl mana nke anyị bụrụ nwa agbọghọbịa so anyị aka nwere ike nọ nwa agbọghọbịa nọ bụ na she is ọ bụ nwa agbọghọbịa ya ịbịa abụ ka ndị Hausa na-akụziri ndị bebe Hausa ha na-ede ede ha ji Hausa in so many places ilu na-asị onye Hausa na-agụsị ise kedu klaasị ọ na-enye ya anya ma isi aka na ajinawa kedu klaasị ịnọ ya ọsịghị ajishira aji bịarụ ibughị ebe a so ọ bụrụ ibe a na-akụziri so ihe nji ekwu ebu ebe anyị na-akatakakwa maka eji nkịta uche m wee sị kedu ka a ga-esi wee jụọ onye ebe anyị kedu klaasị ịnọ ya n'Igbo ịchọọ ịjụ nwatakịrị akwụkwọ kịta ka klaasị ịnọ ya n'Igbo gịnị ka ya agwụ ya kedu ihe ọ na-agụ ọ iwela ji akwụ ya ka ibe ọ na-agụ kedu igwe kewala akwụkwọ ka ị na-agụ nwee ike wụlụ egwu ka ị na-agụ nọ klaasị a how does it come in ọ ga-asị kana aji na ya kedu aji means class n'onu bebe ọsịa na nna aji hudu nna aji shida nna aji bịarụ ya na class 4 class 3 class 4 ọsụọ ya na-ewu ụzọ akateka daalụ biko na adụọ ndị be anyị ọdụ ka anyị nabakwuo dịka anyị si ekwu onwe ha ọdụ a ga-adụ karịa ọdụ idoro onwe gị bụ onye Igbo ị ga-esi n'ụlọ mara mma wee pụta n'ezi ịmụta ụmụ na-asụrụ ihe Igbo n'ụlọ asụsụ na ha oyibo n'ụlọ ọ bụrụ na ịma ngọgoro sọrụ ha oyibo mana ha mara be m anaghị abata be m na ịma onwe m na-enwe ha mụgo na ha chi gwa m okwu na ha mejinata oyibo gwa ya na ọ na-abụ ngọrọkwa egosikwa ha na m erighị ụgwọ akwụkwọ m eri anyị wee sọke nwa oyibo dị ha aṅa ka ha wee nwee ike na-akwadobe maka ebe a na-eje buru ibu karịa ana Igbo mana ya bụ asụsụ Igbo bụ onweghị ife ọzọ ị ga-anụ na be m abịa onye ọbụla ṅomirie ọmaka ada nwaanyị na ụlọ akwụkwọ na-eje nyanwa bụ ọkacha n'asụsụ oyibo na English language ọkacha n'asụsụ Igbo kọbụla ịkparị aka ngedegwu daalụ si bido n'oge wee na-akwadola ụmụaka ka fa na-afụ asụsụ a ka ọ bụrụ ife ebube bụrụ ife eji anya isi bụrụ ife eji eti aka n'obi ịghọtago ana m afụkasị ife ụmụaka ndị Igbo bi na ndị ọcha mụrụ nnefa bụ ndị ọcha nna fa bụrụ ndị Igbo ana m afụ ka fa si eji asụsụ na fa bụ ndị Igbo anya isi ka kedu si ka anyị nwabụzi ndị akpụrụ n'ana nne gị na nna gị bụ onye Igbo nwatakịrị onye ọcha onye mama ya bụ onye ọcha na-asụ Igbo karịa nwa gị o nwee ka ọ dị a very big challenge biko ka anyị mara ife anyị ga-eme ka anyị nọghalị ya ọ kachasị ka ebido n'ezinụlọ ife a na-aga mbata kene nwa gị sị m na ọ da-anụkwa Igbo na ọ da-anụ Igbo m sụọli oyibo n'obodo a ụdị ife a ka anyị wepụnatebegodi ejesi abatasị sowe Igbo n'ụlọ mgbe elu n'ụlọ akwụkwọ ife na ga-akụzi ife na ọ ga-amụ n'ụwa bụ n'oyibo ka ọ ga-amụ ya ma ọ pụọ na skuul so ndị nke ebe ọ ga-enweta data Igbo bụ n'ezinụlọ ịghọtago daalụnụ ana m ekene gị maazị Obi Nwoye dịka isi bịa nọnyela anyị tata daalụ Chinne ọ dị mma na-ekenekwa maazị Kanayo Obidigbo daalụ ka isi bịa nọnyekwala anyị tata daalụ okay ndị Igbo anyị ekene unu ndị nyere anyị aka n'ọlụ n'ụtụtụ a ndị Good Morning Anambra
Arinze nọ na kamera ya na ndị otu ya Agwụna nọ na MCR ya na ndị otu ya and then Ifiu na Chukwu na ndị otu ya dịka fasi wee kpokọba ife anyị mee tata daalụnụ afọ Mbijoma Chukwu debe anyị ndụ echi anyị aganatakwa bidokwa ebe anyị kwụsị daalụnụ. Ready for school? Yes! My champs, they use energy at school. I know because imagine the energy they may have used up to return home this transform every day. Your champs need nourishing energy. Give them the new and improved Milo at breakfast. It has nutrients that support energy release to help champs get the most out of their active days. Milo! Hello.